Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Elee mgbe uche gị zuru oke? Mgbe ị deziri ya? Mgbe ị kpebiri n'uche gị? Amaghị m ma ya ọ ga-ekwekwa otu anyị si dị ike. Mgbe anyị kpebiri n'uche anyị banyere otu ihe, mgbe anyị kpebiri ma jụkwa isi na ya pụọ. Ana m agwa gị na okwu Chineke agwọọla mkpụrụ obi m, o nwogharịala uche m, ọ gwọọla ọrịa nke anụ arụ m. Okwu Chineke dị ka ịṅụ mkpụrụ ọgwụ nke obi ụtọ. Otuto, ụfọdụ n'ime unu nwere mkpụrụ ọgwụ obi ụtọ. N'ezie, ị nwere mkpụrụ ọgwụ obi ụtọ ebe ahụ. N'ezie, ọ dị ka ịṅụ mkpụrụ ọgwụ nke udo, mkpụrụ ọgwụ nke ike. Mana ị gaghị atụkwasị ya n'isi gị. Nwanna, akanyere m akwụkwọ nsọ m ihe, ama m nke a, ama m. Mba, ị ga-eri ya, ị ga-atụgharị uche na ya, ị ga-ata ya, ị ga-elokwa ya. Ma mgbe ị mere, enwere ike n'ime okwu Chineke iji nwegharịa uche gị ma gbanwee ndụ gị. Haleluya! Nwa oge nke echiche. Nọrọ ala chee echiche banyere ụfọdụ ihe na nzube. Ewerela ihe ọ bụla nke dabatara gị n'isi. Abụ m onye nzuzu, ajọrọ m njọ. Agaghị m emeri ihe ọjọọ niile mere na ndụ m. Onweghị ihe dị mma na-emere m. Onwe onye hụrụ m n'anya. Ama m na ndị agụzi ebe a ọmụ ka ha ji na-ekwu, lee otu ha si na-ele m anya. Ekwela ka uche gị bụrụ ebe ekwensu na-adọba dọtị. Ekwela ka uche gị bụrụ ebe ọ na-abịa atụsa ihe na-adịghị mma kwa ụbọchị. Si ebe a pụọ. Ma mgbe ọbụla ị hụrụ onwe nke ị na-eche ihe nzuzu, gị kwupụta ya n'ihe, sị nke a bụ ihe nzuzu. Ị bụghị onye nzuzu, mana echiche ahụ bụ nke nzuzu. Echiche ahụ nke ekwensu na-etinye n'ime uche gị bụ nke nzuzu. Ọ dị mma ugbu a. Olee mgbe uche ezuru gị oke? Olee otu i si eche echiche? Ọ dị mma. Ịma, nke a kwesịrị ịbụ ihe nkụzi dị iche anọ, mana anyị mara ebe anyị ga-eru n'ebe a. Echiche nwere ọgba aghara o zuru oke. Ma agara m ebido n'ụbọchị taa na-ese, mmadụ ole n'ime unu na-enwe ọgba aghara n'echiche ha? Ọtụtụ aka ga-ebuli elu. Mgbe ọbụla ị nwere ọgba aghara n'echiche gị, kwupụta ya ihe, sị nke ezughị oke. Ị dị ka nwanna, nke a zuru oke nye m. N'ezie, mana anyị na-agbanwe nke ahụ taa. Amen, nke a ga-agbanwe taa. Ịnọ n'udo zuru oke. Inwe udo. Ma ịma, nke a bụ nke bụ eziokwu. Enwere m ihe ọjọọ ahụ n'obi m. Mana mgbe m mechara bido na-enweta udo, ana m agwa gị eziokwu. Ike bịara na-agwụ m. Naanị ike ọgwụgwụ. Ma otu n'ime ụmụ m bụ Sandra, nke ya onwe ya nwere ike ikwu banyere nke a. Ọ bụ nnọọ onye na-eme ihe n'ozuzu oke, ma o mesoola echiche ya. Chineke nyere ya ezi mmepe ụzọ, ma o nwere nnọọ ọtụtụ udo ugbu a. Mana ọ kpọrọ m otu ụbọchị ya sị, echetara m na ị na-agwa m ihe a, sị na ike na-agwụ gị mgbe ọbụla udo dị. Ya sị m, ọ na-emecha m ka ọ bụ onwe ihe m ji onwe m eme. Mana ọ bụ eziokwu, ọgba aghara nwere ike ịmara gị ahụ. Ọgba aghara nwere ike ịmara anyị ahụ ruo na ma o nweghị ọgba aghara anyị bido otu. Mana nke ahụ ezighị ezi.
udo bụ ihe ziri ezi. Mgbe ọbụla ị nwere udo, ị nwere ike ịnụ olu Chineke. Nchekasị, ịda mba na iwe, ha niile ezighị ezi. Ọ dị mma ịma enwere m nchekasị. N'ezie, nke ọ bụghị ihe nzuzu. Uche jụrụ oyi. Nke a bụ otu akụkụ nke ọtụtụ mmadụ na-amaghị dị ihe ọbụla banyere ya, ma obi jụrụ oyi ghere oghe nye ọgụ nke ekwensu. Onye jụrụ oyi bụ onye ahụ nke na-adịghị eche echiche nke onwe ya, ma ha anaghị emekwa ihe nke onwe ha. Ha na-eche ka mmadụ bịa kwanye ha na ihe. Ha na-eche mgbe ọ dị ha ka ha mee. Onye jụrụ oyi jupụtara na achọrọ m. Ha chọrọ ka ihe dị mma na-eme, ma ha ga-anọrọ ọdụ ebe ahụ na-ele ma ọ ga-eme. Ị gaghị akwụsịli iche echiche ọjọọ ma iji ya echiche ọma wee mechie ya. Ọ bụghị maka naanị iwepụ echiche ọjọọ. Ị ga-ahọrọ ezi echiche, ma ị ga-eme nke ahụ site na nzube. Enwela uche jụrụ oyi. Uche na-eche ihe mgbe ọbụla. Ọ dị mma, olee otu anyị ji kwesị ị na-eche uche? Ka m tụpụta nke a. Ọtụtụ mmadụ na-eche echiche karịrị akarị. Ọ dị mma, otu onye kwere ekwe. N'ezie, Chineke agwala m ọtụtụ oge na ndụ m si, Joyce, ị na-eche echiche nke ukwuu. Ịma, ị nwere ike ichegide ihe chegbuo ya. Ị nwere ike igbu otu ihe site n'echiche gị. Ihe eze David kwuru masịrị m, n'agbanyeghị na ọ bụ onye na-azụ atụrụ mgbe o kwuru nke a. Akwụkwọ nsọ si mgbe ọ bịara n'ihu agha ahụ ịlụso Goloyat ọgụ, ya ele ya gbara ọsọ gaa n'ihu agha. Nke a masịrị m. Ka m gwa gị otu ihe, ọ bụrụ na ile Goloyat anya ogologo oge, ị ga-enweta ụjọ anya. Ya edoo gị anya na ị ga-alụso ya ọgụ bụ ije ọjọọ. Anyị ga-amụta otu anyị ga-esi anyị agaghị na-echegbu ihe. Ọtụtụ n'ime unu nwere ezi ọhụ n'ime ndụ ha, ihe ndị dị ukwuu nke Chineke tinyere n'ime obi ha, ka e nwere ike ịbụrụ ha ezi ihe n'ọbịanihu. Ma gị wee chefee echiche banyere ya. Wee lee onwe gị anya si, olee otu ịma? N'ezie, agaghị m anọ ebe a taa ọ bụrụ na emerighị m nke ahụ. O zighịrị m ma otu ị na-eme nke a. N'ezie, ana m eme ya n'ime Chineke, mana mpụta ihe. N'ezie, nke a bụ ihe mere onye dị ka m na-eme ndị nọ n'ụwa ka ike na-agwụ ha iguzogide ya. Olee otu mmadụ dị ka m onwe m mee ihe buru ibu ma bịa na-aga n'ihu na ya? N'ihi na ọ bụ Chineke, ha anaghị aghọta ya. Ha anaghị aghọta nke ahụ. Enweghị m ihe niile nke ọ na-ewe. Ị maara na ndị na-eso ụzọ Jizọs niile, otu ọ dị, o kpere ekpere abalị niile tupu ya ahọrọ ha. Na-eme ihe ịtụnanya. Mana n'ime ha niile, naanị onye nke ụwa gara iwe bụ Judas. N'ihi na ya bụ onye nke gụrụ akwụkwọ nke ziri ezi. Echegbukwele nrọ na ọhụ gị ha. Mgbe Chineke mere m ka m na-eme ihe a, amaghịdị m na ụmụ nwaanyị ekwesịghị ị na-eme ya. Mmadụ gwara m nke ahụ ka otu afọ gasịrị. Ị nweghị ike ime nke ahụ, ị bụ nwaanyị. M sị, ewo, lee na amaghịdị m nnọọ na ụmụ nwaanyị anaghị eme nke a. Ya mere m na-enyeziri Dev aka ka ọ na-akụzi, mana o kweghị omume. M wee gakwuge Chineke sị ya na abụ m nwaanyị, ya sị, chere na amaghị m nke ahụ. Echewekwele nrọ gị na ọhụ gị ha nwụọ. Mmadụ ole n'ime unu so m? Ama m na anyị chere banyere ya nke ukwuu. Ọ bụghị anyị niile ga-emecha ihe Chineke chọrọ ka anyị mee.
ịma ihe mere ya otu n'ime ha enweghị isi n'ime uche gị. Ma ọ dị m ka anyị nwee echiche nke mkpebi. Anyị kwesịrị ị na-eme mkpebi. Anyị ekwesịghị ị na-enwe obi abụọ nke na-aga n'ihu na-ala azụ, aga n'ihu ala azụ, aga n'ihu ala azụ. Naanị mee mkpebi. Ọ bụrụkwa na emete ime, ọ bụrụkwa na ozi ezi, ị ga-arịghị. Ọ bụrụkwa na Chineke ahapụ m, ọ ga-achọta gị. Ma anyị nwere ike inwe obi ụtọ, obi dị mma, obi nwere udo, obi nwere ekele, obi nwere ojuju afọ, obi nwere ndidi. Anyị ga-enwe uche nke jupụtara n'ịgọzi ndị ọzọ. Kamgbe unu na-anụ ihe nkụzi m na ngwụcha izu a, nwere onye tetere n'ụtụtụ ma mara amara chee ihe ọ ga-eme ka ọ bụrụ ngọzi wee nye mmadụ. Nke a bụ pasentị 10 na ndị niile nọ ebe a. Gịnị mere ndị ọzọ? Ịma ihe nke ahụ bụ ị kwesịrị ịnụ nke ahụ ọzọ n'ọzọ na Chineke na-agwa m okwu. Gịnị kwesịrị ịbụ ọnọdụ ziri ezi nye uche anyị? Ndị Kọrịntị nke mbụ isi 10 na amaokwu 20. Ụmụnna, unu abụla ụmụaka ndị na-ezighị ezi n'echiche ha, na-aga n'iru ịbụ ụmụaka na ihe ọjọọ, ma n'ime uche unu bụrụnụ ndị tozuru oke. Ewo, olee mgbe uche m zuru oke? Mgbe m na-echeghị echiche ka nwatakịrị. Kedu maka m? Kedu maka m? Kedu maka m? Kedu maka m? Ngwa na ị daala ya, anaghị m eme ya ọzọ. Olee mgbe uche gị zuru oke? Mgbe ị doziri ya, mgbe ị gara n'uche gị ma mee mkpebi. Amaghị dị m na anyị nwere ike ikwe otu anyị si dị ike mgbe anyị na-ekpebi n'obi anyị banyere otu ihe, mgbe anyị dị na njikere ma jụkwa ịhapụ ya. Nke a bụ ihe onye ozi Pọl ji sị, nzube nke mkpebi m bụ ịmara ya na ike nke dị na mbilite n'ọnwụ ya. Mgbe ị na-ekwu nke ị na-ekwu na n'agbanyeghị oge ọ ga-ewe, n'agbanyeghị ọrụ ọ ga-ewe m, aga m aga n'iru ime nke a ruo mgbe m matara Chineke n'onwe m, otu o si dị ebube, otu o si dị oke mma, ruo mgbe m maara akparamagwa ya. Ekpebiela m ịmara ya. Onye ozi Pọl kwuru na Pita nke mbụ, ọ bụ otu ihe ahụ iguzogide ekwensu. Nwee mkpebi iguzogide ya na mmalite ya, imegide ya, ịnọgidesi ike, ịga n'ihu na-aga n'ihu n'agbanyeghị ọgụ nke onye iro. Nwee mkpebi. Ị gaghị dị na-egwuri egwu mgbe ọbụla ma ọ bụrụ na ị nweghị mkpebi. Anyị ga-ekwu ihe banyere nke ahụ. Aka m na akwesịrị m ị na-emegharịtụ ahụ ka m ghara ị na-anọgide na ịkpọ nkụ. Nke ahụ amasị m. Ọ dị mma. Nke mbụ, ị kwesịrị ịkwụsị nke ahụ. Ị ga-ekpebinwu n'obi gị n'ụfọdụ ihe. Ugbu a, atụkwala m okwute. Ị kwesịghị ị na-erife nri ofe. Nke mbụ, wepụ obi gị na nri. Nri mara mma, nri a na-atọ m ụtọ. Anaghị m eji ihe m na-eri egwu egwu. Mgbe m na-eri ya, achọrọ m ka ọ na-atọ m ụtọ. Ịma, mgbe ọbụla m na-eme ihe ruo ụbọchị ahụ niile, agụrụ anaghị agụ m. Mana m nọrọ ọdụ n'oche n'abalị na-enwe ihe ọzọ m mega. Chee maka ya, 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 chee maka ya. Ma o nwere ike dịka ike na-agwụ gị, dịka ị na-ajụ oyi, mgbe ahụ ka ị ga-achọ irikarị nri. Ị na-anụ ihe m na-ekwu? Ana m achọ inyere gị aka. Maka m gwa gị oge ọzọ, mgbe ọbụla m chere echiche nke ukwuu banyere nri, m kwee ka agụrụ gụọ m nke ukwuu. Mgbe ụfọdụ ebe anyị na-eme ka anyị ghara irife ya erife, anyị anaghị erijuzi afọ. Ma anyị emezie na-echezi banyere nri oge niile. Achọpụtara m na ọ bụrụ na agụrụ na-agụ m, ọ kara m mma na m rirịta ụrụ nwa obere.
wee wepụ ya n'uche m. Kpebie n'obi gị na ị ga-emeri ndụ gị gara aga. Kpebie, dozie uche gị. Akọọla m nke a mbụ, amaghị m ma ọ bụ na High TV ka m kọrọ ya. Dev bụ nwoke ghọtara nke ọma uru ọ bara idewe uche gị n'otu ụzọ. Dev, amen. Mana ịma otu o siri hụ gọlf n'anya, anyị na-ekwu ya oge niile. Ya mere, azụ ya na-egbute ya mgbu, nsogbu n'ebe a, nsogbu n'ebe nke ọzọ. Ọ dịtụla m ugbu a, mana nsị ya otu ụbọchị sị ya, olee ihe Dev, ele ihe ị ga-eme ma ọ bụrụ na ime okenye na ị gaghị na-agbalizi egwuregwu gọlf? Ya sị o cheele nke ahụ, o kpebiere n'obi ya. Ngwa gee ntị na nke a. Ya sị na echeela m ya n'obi m na ọ bụrụ na ụbọchị ahụ bịa, na aga m anọrụkwa ọdụ na-enwe obi ụtọ dịka m na-enwekwa mgbe m na-agba ya. Ewo, eziokwu, amaghịkwa m ihe m ga-eme. Ọ bụrụ na ụmụ m hapụcha m pụọ, na amaghịkwa m ihe m ga-eme. Amaghịkwa m ihe m ga-eme. Gịnị mere ị gaghị ekpebi n'uche gị sị ọ ga-adị mma? Oge ọbụla nke ndụ gị nwere ike ịdị mma, ọ bụghị maka ihe gbanwere. Ihe ọhụrụ ekwesịghị ịbụ ihe ọjọọ. Nwee uche ọhụrụ. Dozie uche gị. Aga m elekọta onwe m, aga m eme ihe n'onwe m. Aga m amụta otu esi eme ihe n'ụzọ ziri ezi. Aga m abụ onye na-emezi ihe nke ọma. Kpebie n'uche gị, agbanwezile ya. Uche nwere mkpebi. Ọ dị ike. Ihe dị ike. Obi nwere mkpebi. Tinye obi gị ma dozie ya na ihe ndị dị n'elu. Akwụkwọ nsọ sị na enwere obi nke mmụọ, enwere obi nke anụ arụ. Uche nke mmụọ bụ iche site n'obi nke Kraịst. Iche dị ka odudu nke mmụọ nsọ si dị. Uche nke anụ arụ, akwụkwọ nsọ si, akwụkwọ nsọ Amplify sị na ọ bụ uche na echiche nke na-enweghị mmụọ nsọ. Uche na echiche nke na-enweghị mmụọ nsọ. Ya mere, uche obi nke anụ arụ, ị na-eche ma na-ele ihe anya na mpụta ihe karịa ile ha anya site na nnọnyere Chineke. Ana m eche na mgbe Abraham lere onwe ya anya, ya ele Sera anya wee chee. Ya echee banyere ahụ ya nke nọrụla 100 afọ. Ya chee afọ ya nke na-adịghị amụ nwa. Ma akwụkwọ nsọ si na onwe ya ekweghị ekwe ma ọ bụ obi abụọ nke mere ya ka o chegharịa echiche banyere nkwa nke Chineke. N'ihi na ọ bịara sie ike dịka ọ na-enye otuto na mbuli elu nye Chineke. O chere echiche banyere ya, mana o kweghị ka echiche ahụ merie ya. O cheghị naanị n'echiche na nchepụta. O chere n'ime mmụọ nsọ. Adị m 100 afọ, mana Chineke. Agụghị m akwụkwọ, mana Chineke. Amaghị m nke eme, mana Chineke. Abụ m naanị otu onye otu Kraịst n'ezinụlọ m, mana Chineke nọnyere m oge niile. Anyị ekwesịghị iletu ihe anyị bụ anya, ma anyị nwere ike iche ya n'ime mmụọ nsọ. Anyị ekwesịghị iche ya na-enweghị mmụọ nsọ. Echiche na nchepụta na-enweghị mmụọ nsọ bụ uche nke anụ arụ. Nke m. Uche nke anụ arụ bụ uche na nchepụta nke na-enweghị mmụọ nsọ. Ọ na-ebutekwa ọnwụ na ọtụtụ ihe ndị na-esite na mmehie apụta. Uche nke mmụọ bụ ndụ, mkpụrụ obi udo site n'ugbu a ruo ebighị ebi. Nke a bụ ihe Rom 8 amaokwu nke 4 ruo 6 kwuru. Ugbu a, obi abụọ, obi na-ekweghị ekwe, obi ọgbaghara, obi nkwutọ, obi nke nnyocha. Ka m jụọ gị ajụjụ, ị ga-ekwurịla uche gị na ihe ọbụla nke emere n'ụwa? N'ezie, o nwere onye chọrọ ịma? N'ezie, echere m. Ugbu a ka m kwutu n'otu nkeji. Naanị otu nkeji ma ọ bụ abụọ banyere echiche. Ugbu a gee ntị. Iche echiche mara m ahụ. Enweghị m ike izu ike ruo mgbe m chepụtara ihe banyere ihe ọbụla.
Nke ọjọọ ya bụ Chineke akụziere m na n'agbanyeghị na m na-eche echiche echepụta ihe niile, mana o nwekwara ihe ọjọọ ndị m na-echepụta. Ma enwere m ike ịgwa gị eziokwu, enweela m ọtụtụ udo ugbu a n'ihi ọtụtụ ihe, mana nke mbụ bụ na anaghị m achọzi ịchọpụta ihe. N'ezie, anaghị m achọzi ichepụta ihe. Ọ bụrụ na Chineke chị gwa m, adị m njikere ịmụta, mana anaghị m achọzi ịdọkasị onwe m ahụ ịgbalị ịchọpụta ihe nke bụ naanị Chineke maara ya, nke ọ na-achọbeghị ịgwa m. Gịnị ka ha eji nata ọgwụgwọ ma m onwe m anataghị? Gịnị mere Chineke? Gịnị mere? Ole mgbe Chineke? Ole mgbe? Naanị kwuo, Chineke, ị chọọ ka m mara, gwa m, aga m amụta. Ọ bụrụ na e nwere ihe m kwesịrị ịmụta, kụziere m. Mana ị kwesịrị ịgwa ekwensu si, emechaala m ịgbalị ịchọpụta ihe. Cheta na ndị Kọrentị nke 2, isi agụgọ, ichepụta ihe na echiche. Anyị kwesịrị ịtụpụ ihe ndị ahụ, bido mụtawa ikwu agaghị m achọ ịchọpụta ya. N'ezie, mgbe ndị mmadụ ga-abịa sị, kedu maka nsogbu gị, olee ihe ị ga-eme banyere gị, sị maghị na ị chọghị ịchọpụta ihe banyere ya. Ugbu a anaghị m ekwu na anyị ga-abụ ndị ga-anọ nkịtị, mana ozi ị nwere ike ịtụgharị uche n'otu ihe ogologo oge. Lee ma o nwere ihe dị mma ị ga-echepụta, ma ọ bụ Chineke ịgwa gị okwu. Oge ọ bụla ị nwere mgbagwoju anya, ọ pụtara na ị chefeela echiche ofe. Nke ahụ bụ agafeela m. Ugbu a, ihe ikpeazụ nke m ga-agwa unu banyere ya, ọ dị mkpa. Ọ dị ka enwetara m nke a na ihe ọmụmụ otu ebe, ma nke a bụ ihe kacha mkpa nke anyị kwesịrị idowe n'ihu anyị. Olee ụdị echiche ị nwere banyere onwe gị? Ịma, anyị kwesịrị ịmụta otu esi eche dị ka Chineke na-eche. Ka m hapụrụ unu nke a, ihe ole na ole nke unu kwesịrị iche banyere onwe unu. Ha na akwụkwọ nsọ. Abụ m ezi omume Chineke n'ime Kraịst. Ngwa kwụrụ ọtọ, anyị ga-akwụrụ ọtọ wee kwuo nke a. Agbagharala m. Achọrọ m ka ị mechie anya gị wee na-eloba ihe ndị a n'ime gị. Kwuo, eziri m ezi n'ebe Chineke nọ. Agbagharala m. Ahụrụ m n'anya. Esiri m ike. Ezuru m ka eme. Azọpụtala m. Agbapụtala m. Eweghachitala m. Agọziela m. Abụ m onye okike. Ezuru m oke. Abụ m onye ekere ọhụụ. Anwụọla m n'ebe mmehie dị. Anọghịzi m n'ụta. Abụ m ụlọ Chineke. Ana m agbanwe maka ihe ọma kwa ụbọchị. Enwere m nkwuwa okwu. Enwere m ntụkwasị obi. Enwere m amamihe. Ma enwekwara m uche nke Chineke. Amen. Ọ dị mma. Ahụrụ m n'anya, ahụrụ m n'anya, ahụrụ m n'anya. N'ezie, enwere m olileanya na nkụzi nke taa ga-enyere gị aka ịghọta otu isi atụgharị echiche ma ọ bụ iche banyere okwu Chineke, nke bụ igodo iji ama uche ya zuru oke na ibi ndụ ọma nke ọ kwadoro gị ka ị wee bie. Ee, Chineke nwere ezi ndụ inye gị ka ị bie, mana anyị kwesịrị ịmụta iche otu Chineke si eche. Ọ bụrụ na anyị chọrọ inwe ihe Chineke chọrọ ka anyị nwee. Ka m kwuo nke ahụ ọzọ. Anyị kwesịrị ịmụta iche echiche dị ka Chineke na-eche ma ọ bụrụ na anyị chọrọ inwe ihe Chineke chọrọ ka anyị nwee. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.